Alabai. Ndị nke anyị ndị anyị ji eme ọnụ ndị Igbo niile nọ na kpara Lagos. Kweno. Si gị kwezuwenu. Maka na anyị ji ga-eme ọnụ, maka na iwe onye nke anyị, maka na ihe gbasa gị gbasa anyị, si gị ọ bụgodu na 2 o'clock anyị ga-awụchi. Ọ sị ya ka ọwụ 3 o'clock anyị ga-awụchi, ọwụ 4 o'clock nna anyị ga-awụchi. Maka gịnị? Maka na iwe onye nke anyị. Anyị ma na ote gị nọ na-eche kekwa n'ebe ndị a nọ, ka ebe ha nọ eweli iwe. Si gị iwe gị ji ohi, si gị iwe gị ji ohi, si gị iwe gị ji ohi n'anya abatago. Asị na eme ngwa ngwa, eme gịnị? Emeghara ọdachi. Ọkwa ya? Anyị abịago. O nwe ihe kpatara ya. Ọ dị ka o nwee obere hold up nọ n'ụzọ. Mana anyị amego gịnị? Clay godo hold up ahụ si ya ngwa park godo ofe ebe maka ndị mba anyị nọ na-eche anyị. Nganga Igbo radio show ihe na-ege ntị na Hot 93.3 FM ego bekee adị Igbo. Ya na nwokorobịa na-eso ya n'ike ka ijiji oge niile na-asị ego ebe ijege ka m meje. Your people shall be my people. Wherever you go, I go. Na-asị ya nwayọ. Be relaxing. Just come along. Nwiyo. Hold up ajiri anyị n'ụzọ ka isi fụ ya isi fụ asa ịma na mụ ajọsụ ọ bụrụ na ị na-ebu anya mgbe anyị nọ n'ire efu majik nọ na-eme na mana ajọsụ melo down na tata ka nnọ makwa na nwoke na ibi era bụ n'okwu ọnụ adịte nwanne ifukwa onye akpa obi ya so dorati wee bịa hie nna mụ ajọsụ chi ime majik ka m mee noise nna ka ife na-emezi ka ezi ka usi bịa nọchi ọnọdụ majik nke mụ achọrọ imegode. Achọrọ m magic wand mee ka akpa obi gị ka o buo ibu karịa nke ya maka ịpụtakwa ka isi ya bịa. Achọrọ m itinye alụ na studio ka nsị onye ọbụla binye ozugbo n'oge nganga mana ka mụ a na-etinyegodo isi n'ọnụ ụzọ mfụ ndị akpa obi na-agba a na-akpọ bansa nọ n'aka nsi wenye elu na-ene ha anya ihe pụọ m n'ọnụ ama mgbe o ji pụọ m n'ọnụ but good afternoon sir. Nwoke ife ka ya bụ ibu nke a bụkwa na ị na-eme ihe ndị iyo ma ị na-eme ihe ndị taa gbafuo ịmakwa na ofu aka ka onye a ya echi ofu n'ime ha ya esi tọdo m n'onu na mụ agbagodigodo elu na-efegharị n'elu ụkwụ ga na-eme like ụkwụ ma na-emezi finding the wavelength. na ihe karịkwara mana onye ọbụla o si na dị nwanne mpe ebe ọbụla ị nọ biko dodo ayọ ka anyị na-ayọ nwanne obi gị gbalị obi gị metụọ ịghọtago nya mee otu based on na ihe mmemme a nwa na-abịalụ gị ọ dịka a ga-asị na onwe ka isi wee kpuchi ya aka klọk azụ nwanne ọkwa na ihe bere ebe dị ebe nwee mana biko nwanne butuo na ya wuchigo ka anyị mee ka anyị si eme Nganga Igbo radio show na-abịalụ gị na Hot 93.3 FM ịmago ka anyị si eme ya kwa Tuesday, Thursday na Saturday nwanne anyị eburu oche nọdụ hie wunye ka igwe ilo nwanne mmụọ abatago kwechiri ọ bụ nọkịta ka ị na-agbanye igwe okwu gị ọkwa nwa iyo ndị anọkọta nnọọ sizie mgbagote na banye eko mụ abụkọla akpa m na nsi otu Nkwọ Ọnịcha ebe ọ na-adị eme na ntinye alụ na-eko ka mma ka o si adị sọsi ya mbata ahịa bụ ka ụmụ iyo kwete na ọ na-eme nwanne onwe ka o si adị bee m n'igwe mụ atinye iru n'ogbe mee na-ekwete godi na ife dị iche dị ebe a ka ọ na-adị eme nne nwe ka o si dị bye anyị na-ekwentị anyị 08182426591 wakara ekwentị anyị makwanụ nọmba anyị ji abata n'ihe omume anyị na-eme na Nganga Igbo radio show nke a ka anyị kpọrọ ka ewe WhatsApp ka nke na-eme ebe ị nọ how far you ka ihe na-azụ ya n'ahịa ebe ị nọ ihe ọbụla na-eme maka na iwe onye nke anyị ga-akpọtụ anyị abịakwa so oge mee ya nke ahụ dị andị chọkwa iso anyị na Facebook, Twitter, Instagram nke ahụ dịkwa Nganga Igbo na Facebook Nganga radio show na ebe ọzọ niile dịka Twitter, Instagram ịchọ ihu iru nwa ịmagoro nwa iyo ịma just go to Facebook Nganga Igbo ga-eso ya ịchọkwa ihu iru m gaga na Facebook Nganga Igbo so anyị mana ihe nka mkpa taa wụka m chọ ka ịma enyela onwe gị nsogbu the radio ka anyị si bidokwa ihe omume nke taa late otu ahụ ka anyị ga-emeri ihe omume nke taa gaa rue na gịnị 2:30 p.m. enyela onwe gị nsogbu anyị ga-eme ka sure n'oge anyị mere gị na o zuru ezu nke ahụ ka ị ga-edosi ofu ebe mara ama
maka adịghị eme adịghị ama gasị erukwe 1 o'clock na ya niile mba obi anwụrụ aga na-aga to 2:30 nwunye oke ewe ka ihe nụga na a lot of things na-emekwa n'ime ogbe ọkwa mmadụ tinye ilu si by CMS na-agbadata ikate si ka m fụchalụ 1 pino nye m nọmba 2 days ago by gate Lekki si gị nwe igo n'ike nwunye agwụgo m ike ya agwụgo m oge ọbụla ọ na-ekwu ọkwa gị sị m gbaba mbọ ka mmadụ nwee ya sign na klọb m ọ na-achọ ụmụada ụmụ pinọpinọ ụmụ fish ma ụmụ crayfish asabutuo na ke ihe ijide ụmụ crayfish a na-eme ka m jigodo ke ihe iji ha eme ka m gbuwazie elu gị ọlụ na ịfụ ndị na-anya kolikoli moto based on ndị mawụsọ ndị na-anya moto the sharp ịnya anya yere ka 3 months chenji enu mmanụ na moto ghọtago na agwa gị onye a today ka m na-agwa gị ya chegodo ihe na-achọ ịgwa m na nwere ụmụaka wugodi engine moto mụ na ụmụ iyo na-akpa nkata ụmụ iyo ka m na-egbualụ steeti na-enye OT a na-enye ha update a by na ị na-anya moto kolikoli tie rọba ghọtago na gị tọọ pepas ya nwanne ịnya anya ya 3 months or 2 months ijekwuru mekanik agbasịsịa mmanụ ochie gbanye nke ọfụ maka ngwa na-ajụ nwe iyo ka ihe nji ụmụ pinọpinọ eme nọ mgbasịsị anụ mmanụ ochie gbanyanụ nke ọfụ ya ka esi ka o si adị ndị omeike ha mega m ugbu a ndị omeike ha mega m ugbu a bụ ụmụada nọ n'ụlọ na-ege ntị na-asị ewo ka isi ma na ọ da atọ ha ụtọ ka isi ma na ọ dịrọ ha mma na ọkwa ijirigo ntị gị ịnụ ya ugbu a ka isi ma na ọ dịrọ ha mma na ihe ọkwa ị na-adị asị makwanụ ka isi kwado ọkwụ na anụgo ka o si kwado every 3 months o change engine every 2 months o change engine asọ gị engine injin m bụ folocom ada echenji inbuilt ọkwụma na onye ime nsikpo enwu fonu chenji batrị o na-aka injin dị inbuilt ada echenji is alright ọ dị mma ka a na-echenji kwe engine otu a ka anyị nụrụ na Nigeria asịgo na 2020 a tupu anyị abaa na 2023 2024 2021 mbọjetị nke afa 2020 a ga-edegodo aka tinye aka n'akwụkwọ mee ya ka o mee gịnị ka ọ gaa ọfụma si gị ka anyị nwụrụgodo egwu ka ọ wụ ya efugo nke nwụrụgodo egwu nkwụ na-egwu gị ịmala ụma eme nke aka ndị show ịmala ụma bịa ka anyị je nwụrụ egwu ebe na-eji iketa ego because na ịma na onwere ala ka o si adị enwe ike ọ bụrụ na o nwere politicians si meele ya solidarity work ghọtago ka anyị ma na-eyi ekenye ya ego ekenye anyị ego so mụ adozie ilu so ilu ha na line na-eti we no go gree amakwa m ihe a na-eme we no go gree aka nnezi ya one guy ma akpọ m si m na ọchị eme interview ihe a na-eme hie si na-ajụ m ihe a na-eme hie mụ eso wee mara ihe a na-eme hie but at the end of the day mụ ajọs mekwa my findings fụ na men gbupụtara n'ilu ogbe ọtago si na ha ekwetara n'ihe onye isi ndị uwe ojii na-ekwu Adamu Mohammed na ha ekwetara based on ịma na the guy man pụta on Monday kwuo na ya na reform SARS ịghọtago na but youth Nigeria pụta today wee mee banye ngagharị iwe banye anyị ekwere ọba iwe we no go gree ọba iwe na-ewe so based on those youth pụta nsị na si mechie SARS kpamkpam ha kpọpụcha ha si mechie ha kpamkpam na ha chọrọ anything like reform because ma na oyibo eji wee na-awọrọ ya since 19 something otega reform so this Nigerian youth na-ekwu si mechie ya kpamkpam apụgodu nke reform mechigodo ya na si mechie ya ọtago mana men nọọsụ na-ekwukwa a na-emechizie ha kpamkpam ka ezi ihe ga-abụ the state of security ka ezi ka e ga-esi wee na-enwekwa nchekwa n'obodo ahụ nwere police ka n'ọwa enwe mgbe a sị mechie police a sị mechie SARS ọgwụ ihe a kwuru SARS bụ police SARS wụ n'ụdịrị police SARS bụ police na SARS bụ graduated police
like upgraded version. Ndị anụwa bụ ndị a nweta gị. Ngwa gị my encounter with this man. Ka m na-abịa ọlụ taa afụkwara m ha na around the CMS area. Ụmụ ndị na-asị iwe na-ewe anyị iwe ha bụche different placards. Ịmana since ebido kwube this EndSARS mụ na-ezo my encounter ezo with these people. Iwe ga encounter with them. Ihe were your experience? Nne ka nọ one day by ime ogbe na by Mkpọ Park n'Ọnịcha na Anambra State. Ghọtago? Mụ na one guy man na-eme noise dị anyị emegide that noise nwanna ya adụbazi onwe anyị aka n'ọnụ a na-eji anyị na-eti mkpu taa n'ọkwa na-aka anyị nọ nna m mgbe ndị SARS ji tinyere m alụ ndị a wee zuo m ụla na ntị ụmụ ya bụ na ezu gị mmadụ ụla na ntị bebi ime ihe ụbụrụ m mee that day ihe o megodo bụ battery reset as in factory reset ka o mee that day mụ amazi ebe m nọ n'afọ yo ị na-afụgodo star ọ na-apụ m n'anya na-anụ nwa anwụrụ ọkụ ikuku ọkụ ọ na-apụ ọtago ya na ụmụ fish and crayfish na ndị ifuze ka nsi wee makudo onye mụ na ya na-apịa ọkpọ si ya brother ka ekwa na ebe eji okwu na ụka eje ka anyị dozie n'udo ya chi nke ahụ nke EndSARS ihe ekwugo ebe niile ndị mmadụ na-asị anyị achọghọ reform mbanụ wepụ nkodo nke grama ahụ si na reform nke anyị chọrọ wụ scrap bupụ ya ebupụ just tụfuo ya ofu ebe ọ ihe ndị mmadụ kwuga protest na-aga n'iru n'azụ taa ndị mmadụ ebe niile na-anya fụkwa ndị mmadụ ma ndị ama ama na ndị na-amaghị ama so ha ncha na-asị scrap ama m kebụ scrap anọ m asụ bekee mana ọ scrap ka m nụga mana onye kpara m igwe ya sị nọ ka ebupụchee ya bute ya debe ofu ebe nke ahụ dị n'ihe anyị nụ wụ ka ewe mana nwekwa ọzọ wụ na ndị obodo anyị magonu president asigo na this year ewetego ego a bukwuru ibu o buru ibu o buru ibu ọ na-abara 33 ego karịrị nke awụkwa 11 billion naira nke a bụ 113 trillion naira 333 ọ gbagote a sị nọ before afọ agwụ tupu afọ agwụ afọ 2020 ka ha ga-eme a ga-abịanye aka na akwụkwọ si ngwa gaa n'iru bọjetị a ka anyị yuzuwe ya nke ahụ dị mana anyị hapụgodo nke ahụ ka anyị baa n'ihe ọzọ maka oge dị anyị ga-achọkwa ka ịbata n'ihe anyị na-eme akwa ịghọta ịmagonu ka o si adị na anyị ga-achọ ka ịbata n'ihe anyị na-eme onwe ihe m na-anụ onwe ka obere nnụnụ o si bịa kwuere m ofu ihe si m ekweghị ma pọt nọ na East n'ala ndị Igbo nwiyo ọ dị ka nnụnụ a ọ kwakwara gị ihe m na-ekwu maka ya brush godo ya based on asa onye tokwa n'ime ogbe ba ime Ọnịcha ka mụa na ụdị akụkọ asị na Ọnịcha port anachiatagokwa again hallelujah obi jọsụ na-atọ ajọsụ na-akpọ ụbọchị nsi nwanne onye 40 years or beans 40 years ago asa maka na emegidezi Ọnịcha port abụla ebe ụmụaka na-agba 4-man post ụtụtụ Saturday na ụmụazị eburu bọọlụ bịa na port because gị na ọnwụlọ kọntena nọ dị na for 40 years maka na mgbe a ọ na-abụ ebe ego si abatagodo East na ọ na-abụ abịa eclears afịa na kọntena na Lagos ibulie na moto wee budataba East budataba Ọnịcha budataba ma Aba ma Owerri ma Enugu ma Abakpa n'Ike ma ebe niile na East mana kịta based on arrangement emego and ịma na asị no you dey play you dey show ka anyị fụ n'anya ka anyị na-ekwenye seeing is believing nwanne ụnyaa ka the Director General Nigeria Inland Waterway Authority Dr. George Mohalu ezigbo onye Nnewi bịa wee commission Ọnịcha port recommissioning maka na otega commission ya megidekwozi ọda alụzi ọlụ ọ bụrụ sọsọ na ọ commission kwara ya nwanne ụnyaa anyị nọkwa ụnyaa enwee the first badge some vessels based on container ebe mkpụrụ ebe 12 or 10 agwa anyị na o si Oniport nke dị na Port Harcourt wee tinye alụ n'Ọnịcha so men nọ na-anwụrị because nọ ihe ọma ka ọ dị na ihe ọma ka ọ bụ because n'ịma na ụmụ kọntena anụ wee na-ebu na nnukwu moto mgbe ụfọdụ bụ ihe na-emebi ogologo ụzọ highway anụnwa na because weight ọ na-ebu buru ibu mana esizie na mmiri osi Lagos ọbata Oniport osi Oniport ọbata Ọnịcha
osi Ọnịcha azụ marine ọba main market ebusa ya ndị ga-egolo afịa ifu na enwezi ogologo ụzọ a ga-agba again banye imebi ụzọ so ihe dị mma ndị again ọ ga-enyekwa aka ndị na-azụ afịa omeghesie ụzọ revenue mana ịma na ndị nke a ga-agbawa obi ịma ndị ọya agbawa obi deke na-akwụ n'ụzọ ndị polisi a na-achọla ego ha ga-anụkwu na mmiri na ọkwa ihe niile there's always a way ịpụta ịchọ wee ha ga-akwụ na mmiri ndị polisi ada akwụ na mmiri ndị Navy ha ga-akwụnwụ na mmiri ha ndị Navy ndị mana ndị Navy na-eyi white and white ha mentinye roja na o nwere ụdị ha na-abịa kwuo ya n'ime mmiri ha kwụrụ ebe ahụ mmiri vessel gafewa sị ya package ya pak ị na-ekwu ihe a ka each vessel na-enwe driver na conductor na for you ọnwụ ihe na-adịghị possible na Nigeria ọkwa ịma na Nigeria ka anyị na ihe a hapụgodo biko ihe a ka anyị ga na-ene anya n'ime ya ihe gbasara ihe a ka anyị ga na-enebe anya maka ya mana tupu anyị akpọpụ ekwentị anyị sị gị bata ka itinye ọnụ maka ihe awụ nke anyị nke gbasa anyị nke awụ nke anyị akụrụ ụlọ onwegbo anyị kpara akụrụ ụlọ na nganga Igbo radio show ka ewe nke akwa ihe dị ka nke ahụ ka akụrụ ụlọ onwe egwu nne m ochie ọ na-adị agụ mgbe ọ ka dị ndụ egwu a na-asị ihe ọma mere m ihe ndị n'obi mere m dị ka ndere chimakụkọ taa ka a na-apịa gị dịla mba ihe ọbụla anyị na-eme taa wụ special ihe niile anyị na-eme mụ maka gị nwa anyị na-ajụ gị ka esi mepe after 40 years ya ara 40 emechigodoro port nọ na East abịa mepezie ya ugbu a anyị na-ajụ gị ka ihe iche n'ọwụ uru ọba na-emepere port a maka anụgo m na a na-asị na nke awụ nke anyị dị iche na nke awụ nke m nke awụ nke m na nke awụ nke anyị awụ ofu ihe anyị sị gị ka ị bịazie ka anyị kpaa maka ihe a ke ụlọ ọbara port anyị mepere na East ugbu a weta vessels na-abatazi East ọ ga-emepe ahịa ndị mmadụ ga-emewezi gịnị nwewezie ịmago na ọganiru ọ ga na-eweta ọlụ fọ ndị mmadụ ka ihe iche maka ka esi mepe port a 40 years after ọ ihe bara uru ka ọ ihe iche na onweghị isi chetakwa na m gwara gị agwa na anyị ga na-eme show till 2:30 2 kụọ nnọọ kpam anyị wetara gị news after news ahụ anyị echie azụ malitekwa ebe anyị kwụsị mana anyị ka na-akpakwa maka port emepere na East esi na yesterday wiyo ka ụfọdụ bọsụs bata okay ewo sorry ama ka otu line gị ewere iwe biko osi m n'aka ehihie ọma onye nkụ mpa n'elu ka o si adị na ọkwa original charger ka m bụ wee bata n'ime ogbe kịta onye nkụ mpa ka o si adị nna ahụ hello anyị na-anụ gị 08182426591 08182426591 nke ahụ n'olu bekee mana ọkwa dị Igbo ka ị na-anụ n'ihe a ihe ọma nwoke ọma ọ dị mma adị m cool Chibuike ọkwa ya Madabuchi ka iche maka port anyị mepere na East ka anyị mee na ngwa ngwa because 2 ga-akụ ugbu anyị akpọọ news iche nọ ihe mara uru abi nwunye ọ na-agwa gị nwunye papa wa ịgbaka ịgba nna ahụ n'elu ka o si adị na ka ebe isi akpa anyị estate
ife ada eme na ke ngwa tinye ọnụ n'okwu ka isi wee fụ bai na-agbapego mmiri na onye ọbụla nabazie n'Ọnịcha buluzie ngwa afịa na bụ Ọnịcha ka isi fụda amata so bai mụọ bụ nwa iyo na nje etinye menụ m dị ka anyị naba tiketi nwoke ọma daalụ chimgozie gị ọkwa nganga Igbo redio show kịka na-ege nke awụ ka ewe nke taa gbasaa ihe a na-eme n'ala Igbo si gị na-emepego pọt ịpatago n'ihe anyị na-eme ezigbo ya ka ị na-eme udo dị the guy na-anụ gị gaa n'iru ọkwa na-anụ gị papa wa nenu ka m si biere weda n'afọ mmadụ ọsụ na-eme isi menụ m nọ n'okporo ụzọ na-eti na ya ekwe ezi mmụọ ịgbago banye ọlụ ka ọlụ si dị nsị ka ntinyekwa alụ hie onwe ka o siri na mmụọ amapụkwa ka nje na alụ shie m na nnụ na aya ka ego dị ndị afesa nna anụ Enugu nna anụ steshọn anụ na baịpa agọtabeghị m na online bifo adị m oba ịbatinye obi joy ebe a ka anyị na-enye ọgwụ ọbara ebe a ịbatara ala ebe a ya agwọ ọgọ ya niile ọ na-amị gị amị n'ụkwụ ọ na-alịgharị gị n'isi ọ na-achịgharị gị n'ụkwụ n'ebe a ka ọgwụ ya dị onye ọgwụ adịte ya agwakwana gị ya nenu m na-emefego pọt Ọnịcha nna mọkọm kịta ya nna adị m oba hapi ọmakọm anyị agbara akwụkwọ otu ọkwa ihe bi n'otu akarịgo otu dị anyị mụ ya ka njisi ka moto obodo ama ihe na-eme obere oge na-azọba ya na-agbanye tiketi onye niile ma ịgbada n'oge ghọtago na oke adịghị n'ihe ụmụ anyị then every Tuesday, Thursday, and Saturday, what I go 1 p.m. to 2 p.m. I know here. Nganga Igbo radio show anyị ga-aga ṅụrụ mmiri biko chere anyị ọkụ otu gafee 2 anyị ka ga-echikwa azụ mgbe ahụ ka anyị na gị ga-akpakwa ọfụma ruo 2:30 mana ugbu a sị gị ka anyị gaa ṅụrụgodo mmiri chebiri anyị na anyị na-abịa nwanne Oligo megidekwa gị ihe ịta isi gị iji eme biznes nwanne ama nkọkwalụ gị ka o si nekwa ka ibugara Mosgo luo vileji ọbazie na story Nganga Igbo radio show kịka na-egekwa na Hot 93.3 FM anyị gwara unu agwa sị na anyị ga-eme nke a ruo na 2:30 maka gịnị it is special it is very very well special to us so ihe anyị ga na-eme taa anyị ka na-akwakwa maka ka esi mepee port na East si gị ke ụlọ iche na ọba papa nkụ onye nkụ n'elu ụwa n'enu ka nwa iyi o si gbenye n'ogwe ọkwa plantain na beans ka a na-agwọ ọrụ m kịta na kakao for you ịgba gbamgbam na asa nọkwa n'obodo onye amara ụlọ biko zina biko nwanne butuo biko ka nna ya gị butuo nwoke ọma ekelekwa m gị ebe n'isi okwu anyị ji n'aka today bekee ọ dị mma fa anyị nwa because ịma na anyị nwana na East anyị agaghị agba moto unu ada agba moto anyị ada agba moto na so na-enyozikwa gị enyo by that way so ọ ka ịmụọ na so ụmụaka ọmama ntụziri m aka banye lodu oyi n'ime kọntena na amazịkwa ụwa ego ka ezi nke bụ banye lodu ogi n'ime kọntena ka ijezi ịchụgo ya ọsọ onye amalụkwa m ụlọ kpọcha ma adịzikwa m sevu n'obodo ọkwa gị nwawo chairman ndị Nwiyo ịdị save na onye mgbagide gwa ma ọ mataghọ ele onye kpọnye ehihie ọma
ehihie ọma. Nwuyo. Gbam. Nwuyo. Siren ka m na-egbuzili na. Ego bekee kene m gị. Ekelekwa m gị. Keke ebe ahụ onye mechi na-ekwu. Onye mechi ekele m gị. Adị mma. Maka ebe ịkpọnye n'efi a. Eguzo m n'Ikorodu. Adịteghị. Onwe ya m ji ndụ m eme. Ịfụkwa ndị yi black and black n'Ikorodu. Afọ m ahụ mana nwunye o nwere ihe m chọrọ ịgwa gị. Adịteghị. Ada bekee. I'm with you. Ihe a nwunye ọ na-abụ ọpụta ọ na-ekwu na ya na-echenji injin na ya na-echenji ya hapụkwa ya. Gwanụ ya. Nwunye ọkwa Lagos ka anyị nọ. Ọ mataghị ihe ekwe na-akọ. Onye ama ikuku eburu ọgọdọ ya. N'afọ Gwa ya gwa a ga-ezigoro ya ka ihe si aga. Ọlụ bụ ọlụ anyị. Eziokwu ụmụaka Lagos egwu. Ọlụ bụ ọlụ anyị mpa. Ihe chọrọ ikwu. Maazị nkarịsị ka briz ikugoro ugbu a ka anyị fụ ịmagonu mana ka m hapụgoro ya maka onwe ihe ọ nọ na-agwa m behind camera mana ka m hapụgoro maka onye nke m achọrọ m ịwa aka ya n'ala mana gwagoro ya nke wee eziokwu ya hapụ ihe ọ na-akọ ọkwa nkwa ugbu a ọ sị na m chọrọ ka erichie ekọnọmi ya mana gwa ya onye nna mpa onye mechi ofu ihe ị ga-amagodi bụ na ihe niile a na-emekwa mụ abụkwa Chioma ajụ nwa n'isi onwe m nwekwa ka o si dị mụ etidogodi by Usain Bolt by 400 meters mụ analigodi wọtago n'afọ ihe na museum ị ga-asị na gwara gị agwa by Chioma ajụ nwa wee na by Olympic standard mụ analighị ozugbo na maazị biko hapụgodi ya witi ụmụaka ọ na-achụgharị ihe mma bụ na mụ gwara gị agwa bụ mana mụ karịa ịgwa gị bụ ajọ unu makwana unu mere m obi mgbari elu n'ehihie a anyị ma na ọ ya mere m ji wee sị na mma atị ha fim ọgbara mgbari elu chọrọ ịpụ m n'ehihie a eziokwu ka m na-agwa gị enyela onwe gị nsogbu mpụta ebute m redio debe anyị taa na-egere nọgide tize ya ihe egezina nkele ya ga-egote redio nke onye egote redio onye ka ọ tọpere ihe ọtọpe ya enye a tajie ya eburidebe ekwekwa ka anyị kụpụrụgoro ya aka onye nke anyị akụpụrụ ya aka ọgịnịdị nke ọ gara goro redio gochie redio maka anyị nwa ha mba a ga-akụpụgodoro ya aka cherenụ ka akụpụrụ ya aka na ọ gbara mbọ ọgịnị ọ gbara mbọ so ka m si ekwu odebe dị redio anyị gbacha ya ọ na-akụ elekere eke mbụ ọ sị m bịa na mụsị na ndị ahụ ejidebe elekere eke mbụ na ya anọghọzikwa onu ya n'ọkwa bekee ka a na-asụ nwoke na mama ọtụtụ ihe na-eme ọ na-achọkwa ịba m ọgụ sị m na maka ihe aka ji egokwe redio ya otu ya kụrụ ode a ịnụ anyị na-eme nọgidekwa anyị n'onu unu obi anata m anọ gwasị ka nchigori gị echichiri iwu ambassador of nganga 1 of Kewe after you or you. Thank you so much. You're welcome. Na-asị m ka ntinye ọrụ na ihe ọma batara n'ala Igbo ọkwa ihe a ka anyị na-ekpe ekpere ihe ọma ka anyị na-ekpe ekpere ka ọ na-abata ọ bụghị oge ọbụla na-anyị akọrọ anyị akụkọ na mmadụ nwụrụ na ndị ụka gburu ndị ụka na-ana ọgụ na-akwapụ ọbara ihe ọma ka anyị chọrọ ihe ọma batawa ala Igbo na ihe ọma ka anyị ji wee mara ala Igbo anyị achọghịzi ịdị na okwu ihe ọjọọ ihe ọma na-abata ya obi ajụgodị na oro oge a ga-eji wee too vootu onye pụtara ya tiere onye ahụ ọ na-erota anyị bụ ndị Igbo na-emenu tenkin na-agbasakwa ozi ọma nganga gwa nwoke ahụ na ya amalitego ozugbo nkịta na-ekwu ọnụ n'ebe ọ nọ na-ene m anya na-achọ ọchị si ya na anyị kelere ya na anyị na-ekele ya ya ndị isi na ike daalụ ambassador of nganga 1 of Kewe godo ka m na-echigodo gị maazị Onyema n'Ikorodu na-asị gị na-aga n'iru isokwa na ndị na-adị agbasa ozi ọma nganga Igbo radio show na Hot 93.3 FM ma na nwaada ego nwaada Igbo ji eme ọrụ na-asị gị na ịwa ambassador of nganga ebe ọbụla ị nọ na-agbasa ozi ọma chetakwa ka ị na-etinye na ha ga na-eso anyị biko na Facebook nganga Igbo Twitter, Instagram, Nganga Igbo Radio Show. Ka ị na-abatakwa ihe anyị na-eme Tuesdays, Thursdays and Saturdays. Na-esokwa anyị na all the social platforms maka ọ dị nnọọ ezigbo mkpa.
ịghọta anụ nwunye onwe ihe chọrọ ịgwa m ọ bụrụ na m enegodi nwanne anyị nwoke anya na afụ na onye by yotago aka m esi ka m were ofu pinọpinọ dị mma toro ogologo kwụchi ọfụma wee mee ya ọla ị na-anya n'ime a na obie na ịna mmosta na obie na ifụkwa na ihe dị mma na-adị ya mma akwara na ọbara na-aga na akwara na ịmazi ife alụ n'afọ yi maazị Onyema ka e wee eziokwu wu na mma echenji injin oil ọ bụrụ na ọ na-echenji 3 months ọ na-echenji 5 months 6 months ọ na-atọpụ oil guilty conscience ị ga-aga nsogbu maka na ịma na ihe ị na-eme ị na-ịchọwago ndị na-eme ya ka ị si eme ya ọ na-atọpụ oil n'injin akwa m maazị Onyema ọnwụ na ị na-alụ ka ọ na-alụ ịnụgonu ya n'ọnụ ya mana nke ahụ dịgodo iche unu mechara na aba na club of changing of engine 3 months and 3 weeks and 3 days nke ahụ dị iche ọ dị mkpa onye ọbụla na-anya moto na ya na-echenji injin ọ dị mkpa according to Nwiyo for the health of your car 2020 ọmụkwa otu dị agwa gị onye a ọta ka m gwa gị ya na ọ dị mma ife dị na-ekwu bụ na ọ bụrụ na ị na-anya moto especially ndị nke injin ha ka dị ọfụ ịnọ ọnụ ichenji injin oil anyị ekwetego na ọchịchịrị gị gọọmenti gị mana nke a na-ekwu wo ihe ọma batara n'ala Igbo 40 years gị 1 2 3 10 20 25 30 40 good years ịmana bụ ụfọdụ na-ekwu bayo na ihe si wee mee na anyị na-ene anyị ihe a na-akpọ the economic importance. Ọ ya ka m na-ekwu ọ dịka ihe agaghị emezi ọzọ nke awụzi na ị na-apụtazi na Lagos echegodo nke awụ n'ala Igbo ọ na-abata ihe ọbụla ị chọrọ na-abata si na mmiri River Niger si na mmiri Niger River na-abata just chebiri ha ịma na ị na-enene economic impact ị na-enene for instance na nwaanyị na-ele ofe akwụ by Onitsha Port ọ bụrụ na ọ na-esibu 20 cups edo ọ ga-esibe 50 cups na cheki na ego ga na-abata left right aghọtara m gị na nke ahụ dị ezigbo nnọọ mkpa ọwụ na iwu ndị nke Nwiyo na-adị na 10 kobo ya na-abazi na 800 per ticket economic ụzọ emepe onye ọwụna bịa riwezie ego mewezie business left right and center ihe pọt arụ ịbatagoro ihe anyị na-eme ihe ọma nekwa onu a nna onu nke a dịgodo ka nke ndị bouncers ahụ nna na mpaka efe njikwa na onwe m eme na ịma na osu enwere iru na mụ enwere ọnụ mpa adịtayo enwe atị amụ agbapeli ya na HD standard ghọtago nna mpa analie onwere mpa kpochi ya azụ na ife ada eme Nganga Igbo Radio Show na-abịalụ gị na Hot 93.3 FM nwanne ọbụlụ kịta ka ịgbanye igwe okwu gị ọnwụ iyo na ego bekee nọ wee na-emelite elu gị na-agwa gị ebe a sọsọ anyị nwa gbunye n'obodo wee na-ewelite eri ụmụ Igbo ndị obodo ụmụ nwa ụmụ pinọpinọ ka anyị na-agwụkwa aka o si adị onye kpọnye hello nwa ego nwe nke alụwa hello eyi ọma jari aṅara ya ntị hello ekpo ya gaa n'iru anyị na-anụ gị hello ewo jealousy ọ dịkwa mma o ka isi maka na iwu nwoke wee chọọ nwoke ibo gị ọsọ ọkpọ hello nwa ka ọ kpọ gị na chọọ nwoke ibo gị ọsọ ngwa bụ nwa asa nwa mana nwa nọ na dị 2 ma nwa ma Nwiyo anchawo ofu na nke ọwụna mkpọ ga-asa nwa Nwiyo cheki eni ya na ọkwa NW bụ ha niile Nwiyo onye kpọnye n'ogbe kpacha anya gị o hello onye kpọnye eyi ọma onye na-ekwu hello eyi ọma nwoke ọma ka onye anyị na ya na-ekwu biko Chibaike ngwa gaa n'iru Chibaike mba taa ewepụrụ m ite na ahịa Otenga taa mba awụla ọdị possible taa it can never happen ndị nepa bịa ka ha kọtụ ọkụ mana mụ akenyegodi ihe ọsọ ịma nepa chọọ ịkọtụ godokwa anya chụọ ha ọsọ mụ akenye ha ọsọ ozugbo si ya ngwa ritue daalụ nwoke ọma
netwọk na-enye nsogbu chebik anyị na-anya akịta onwede daalụ maka ịbata alụ na-agbasakwa ya n'ime ogbe ọnwa onye efe isi ya nwanne makwa nke na-afịọzi nọ nganga Igbo radio show every Tuesday, Thursday na Saturday 1pm to 2pm nwanne anyị ebula ọrụ hie fada asa ọkụma Disemba na mụ erizun bego ụdị akpa m etinye na kọntena wee na village ka ị na-enezi m ụdị anya anyị enweghị another means of transport nke bele ego. Hello, ya kpọnye. Hello, Wiyo. Ọga ndị ọga kakao. Wiyo. Papa for you, mpa. Wiyo. Now, mew. Siren ka na-egbu ilu gị na nwere onye mgbu ya. Wiyo, ụmụ ihe nọ na Lagos na isi na-eko m na-eko ọkwara ihe ọzọ na-alụ n'ogbe na ghọtago mụa Jos ụgbanye n'ogbe na aka ya nwere ihe na-emesiri ike Jos nọdụ hie ghọtago based on unemployment based on nkwa gọọmenti kwakwa ghọtago anyị na-emetara ya ụgbọ ahụ na leo anyị mara dis na anyị na-emere na-ekogide la dis emefe me na maka ihe ime na mụ anyị alụ na mgbede based on na nke madam agasị ya nachi ya ka anyị tọgbuo azụ dị ghọtago mpa afọ anyị na-ebe isi akpa ego nọkwa ihe ogwunyela ego ọ nọ na asa gwanụ m aha gị ka mma ka m mesikwa na-etukwa gị ka ị na-akpọ m asa bekee weli iwe m na adị Igbo nwayọ ọma ndị Igbo ji eme ọnụ anọ m ewe iwe ji iwe eme gịnị ejana ego na bank mba far from it onwe ihe dị ka iwe mana eji iwe na-ana ego na bank mana ewu na eji ya ana ego na bank hapụ ya onwe ihe nji eme gwazie m aha gị biko gwa m aha gị Nicholas na-akpọ Organico. Ya no Niko. Stakeholder Niko. In fact, ewego m iwe ugbu a ka m wege iwe. Ugbu a ka m wege iwe o Niko. Gbatu ewezi n'iwe o. Agbatigo m hapụ. Niko bụ chairman ndị task force na Lagos. Niko. Ngwa Niko, gwa m ihe iche maka ihe a emega na East ugbu a, this opening of port a. Na otu ugbo a kịtara na ụgbọ enwere ụgbọ aṅụrị m na-ekele si na ọtịpụ Chineke na-eme ihe niile ihe a mere sisi kemgbe kịta na Chineke si n'ihe a ga-adị m na anyị na-ekele Chineke o bidoro anyị ụtọ sef nọ maka ọdịiche dị na nke awụ nke anyị na nke awụ nke m anya m na ọla ya na onye ọ mere nke a na nke a ga-awụzi nke anyị daalụ o nke a wụ nke m wụ na nke a wụ nke ndị ala Igbo nke a wụ nke ndị ala Igbo ihe ọwụ na azụmahịa ihe ọbụla ị chọrọ n'ala Igbo ga na-enwetazi ugbu a na mgbe gara aga a na-adị asị na ndị Igbo na-awụ China ka gịnị na obodo anyị a Japan of Africa Japan Japan maka na anyị nwa mee buying and selling ihe ọbụla ị chọrọ n'ala Igbo nna ị nweta ya mụa ka m na ugbu a amego m plan ka m ma isi aga ala Igbo port ahụ n'ọnụ port ka m chọrọ ịga mebe my business ama m port nke ị na-ekwu na port nke kitchen ọkwa ya nke nwa ama mana ọ bụ nke port by ngwa afịa by container nwanne m mụa nweta idea ime gịnị mụ nweta ide hapụzie ime gịnị chino ihe a na-ebe a na-eme agwa gị onye sọ noise wiyo bata n'ala Igbo first nke a wụ Lagos ka imege ya bata n'ala Igbo aka m batara Lagos abata esikwa m bata n'ala Igbo akọnkagonu m ala Igbo nwanne itinye alụ n'ọpa iwe ka na ọbọsị ọbụla itinye alụ n'ọpa iwe ka mmadụ achọ ime majik sịasịa na mmakwa nwiyo just itilara na mmakwa nwiyo ona ka ọ ga-esi wee nye oge enyo ka ebe ya nwanne nwiyo enyi na mma aga na port ahụ ga mepegodo business nke maka ihe ahụ ihe mepere ndị Igbo niile nne si bịa mewe business ka ọ na-aga n'iru ihe ọbụla ị na-ele ihe ọbụla ị na-eme just bịa maka na nke a ga-emepere ndị niile nọ n'ala Igbo wee kewe ya emepe wee ga-emewa business gị
ga-emewa biznes gị mana gị nwa na-ege anyị ntị ha anyị ga aga ewu ke ihe iche n'ụlọ ọba 40 years otego 40 good years nwa 40 years awozi obere nwa na nwa 40 years ọ chaka isi awọ ọmụwa nwa mewe by na ọbụ na ọnụnyebe enwe ọbụ na ọnụbe nwaanyị mmịa ya akpọ gị Ebuka si ya ka ihe emega gị ka o si adị ọ na-agụba adịrọ nkọ ka ọnwa ọkpụ isi amara achọọlụ gị nwaanyị. Okay, 08182426591 ka mama ị ga-eburu ofu call tupu anyị hapụ mana chetekwe nganga Igbo na Facebook nganga Igbo radio show na Hot 93.3 FM ka ị na-ege ntị ya gaa na Facebook gaa na Twitter gaa na Instagram sowa anyị biko mụnwa chọkwa iso m na Instagram just ka egodiva KAEGODIVA nwiyowu NAWI_IYOR onye anyị ga-eburu call ya was ewo 230 na-aga ịkụ 230 na-aga m na-ene 230 na 230 na m na 230 na m na 230 na m ọ gị nwa onye anyị na-ekwu last na-agbalị ama m na chọrọ ịbata 08182426591 just a full call anyị eme gịnị anyị asị unu well done sir bye bye ịbatago. Hello. Hi. Ihe awụ nganga Igbo. Ilugelu. Apụ n'ịbatago na bus stop gị ịbatago na bus stop ritue. Ụmụ na-abịatago anyị ebe a. Nke okpufezie m. Ife ị ga-eme na na-akpọ nọmba oge ọbụla ọtụtụ mmadụ chọrọ inweta m na ụna dị akpọ ya. Okay, anyị ga na-akpọ ya. Nsogbu adịrọ mpa. Hey, Papa wa. Hey, Daddy cacao. Time for you, mpa. Mpa. Original. Esimo Odobolo Ogun State akpọ. Ogun State. Yes. Hey, nwiye jegokwa na international. Apụgokwa ma Lagos. Hey! Chukwu aka edio. Oga me ngwa biko eweliwe. Ekelekwa m gị daalụ ya dịrị gị na mma ngwanụ Saturday anyị na-abatakwa na Saturday ọ just ka ikene ngwa ka na-akpụkwa nọmba ime ị ga-emere m just detuo nọmba ofu ebe ọ ga-esevo ya na phone nọmba gị ọ just 08182426591 08182426591 save ya na phone gị si nganga Igbo so that ọ na-akwụ just 1 o'clock kpam ga-ebido kọlụwa maka kọl erika ka anyị na gị nwekwa ike ikwu tupu anyị alawa nke a ka anyị ga-esi na-asị gị daalụ ukwuu n'ịbata n'ihe anyị na-eme nwiyo anyị ga-ala ngwasolu ka anyị gụọ egwu anyị ji agbasa akwụkwọ ngwanụ anyị agbasago akwụkwọ ịgụlọ na memoria efugodi gị na ama na ihe ije bụ British International anyị nwaga n'ime skuul na ime memoria ebe a ka anyị na-awụsa ọwa aha nke m ịkpọ mmadụ Igbo ịka dịkwa right ebe a ka anyị na-asị gị were nnọọ nwayọ mewe ihe ọbụla ị na-eme kudo n'ọṅụ na-eso gị ihe ọbụla ị na-eme taa ga na-aga siriri were nwiyo nne Chibiko Obiefuna na bafam ịkpọ m nwiyo nza gị ka nje na binsi agwọlụ mee ego ka ọ dị Nganga Igbo